anyị gawa fada efuru ihe o kwuru ebe a nke nwa Elijah Oligwo ugboro ka itogoro Ebuka na ihe ọ na-eme akwa ịnọ mbọsị a priest ibe gị na-akpọ ya iyi na-asị na Ebuka wa amụ nsu na mmụọ ọjọọ nọ n'ime ya arụ ọrụ priest ibe gị ka afọ ya mbụ Fada Gwebe Joy onwe ihe ọ na-ekwu okwu n'ọnụ ọ na-agwara Ebuka as a priest ịgbaka gị na Fada Gwebe Joy dị mma Fada Gwebe Joy ịgbara gị na dị mma Elijah Eluigwe kpọgara Fada Gwebe Joy for once si ya akpọsị na Ebuka iyi ekwuzi ya ọ na-ekwuru ọ dị ịvụ ịkpọgharị ya si ya ekwusịrị n'ọfara ka ọ ikwugharị ya na ebe anyị na-anọ were eme ekpere ka anyị na-agwado nwa ya eziokwu achọghị m ikwu much ihe nji wesi ka kwuwe ife a maka ndị na-aga sọpọtụ gị maka ndị wu ndị blọgas ha na-asọpọtụ gị bikọs nwere ike ha ka like gị mana ha amakwaghị eziokwu mana ihe chọrọ ịgwa gị gịwo blọga ifuru ikpo kụlọcha ifuru ịsa kụlọcha ihe ekpo ifuru ya anyị na asakọ ise ka chọọ ihe ekpo na ndị ọnwụ na ikpocha ya gbawa ụlọ good morning, good afternoon, good evening, depending where you are watching me from. I still remain your brother Ebudon TV. Onye amị na ọga nwa agụ atọ mụ na-ebecha biko o nwere ihe nchọrọ ikwu ịmana ọ dị swai achọrọ ka m nwepụ anya n'ihe gbasara Elijah Eluigwe ihe gbasara na Ebuka Obi a ama atụrụ anyị ka nhapịa mana ndị ụfọdụ ndị bloggers ndị debere ahụ na ha na-ekwu eziokwu ndị na-ekwe na-ekwu ihe awụ eziokwu ka ọsọ na-ekwu eziokwu ụmụ ihe anyị na-emerela ndị na-asọpọtụ ya na ụfọdụ mistake ọ na-eme wee iwe na-ewere m if not I suppose me hapụzi ihe gbasara vidio a mmadụ ịfụ mmadụ n'anya ọdụ ụzọ abụ ifuru anya ọdụ ụzọ abụ ka ọgwa ofu ka ọ dị ụfọdụ lọvụ nke a mma ọ ya nwa ka a na-ekwuru ihe a ka ọzọ Elijah Eluigwe nọkụta ụlọ nọ sị Ebuka I love you Ebuka I love you but adị m afụ lọvụ ahụ n'ime gị lọvụ ahụ ka m na-asị ka m nwagoro ebe daizi ka m nwagoro ihe wụ lọvụ ahụ ị na-ekwu afụbeghị ya Elijah Eluigwe Ebuka mepere ebe o mepere na n'Imo steeti ebe a na-eleta ndị kagoro nka ndị dịgoro advance ndị nna nwa dịgoro 1890 something a commentary for that ọkụrịrị so all the way from Enugu be recommend ya nọnyere ya ikuwe ekwupụ ya na anọsị somebody ama nọgoro into social media somebody ama na as a priest somebody will handle ikwupụ ya n'ọnụ sị na ihe a Ebuka na-eme Chukwu gozie Ebuka akwa onye si efu n'anya o Ebuka rụ nke ọrụ n'Ọnịcha ebe a na-eleta ndị psychiatric hospital maka ndị arụ na-apụ ebe ndị arụ adụrọ for one day kwuo na Chineke gozie Ebuka na ihe ọma ọ na-eme ebe ka ịhụnanya anyị na-ekwere efuru Ebuka dị si ekwuziri ebe ahụ adịdị na-agwa ihe a bụ ọkachasị ndị blọg ibe anyị na-eme hafụ ihe ọjọọ ha na-asọpọtụ ya bikos ịgwa mmadụ ihe ọ na-eme ọ dị mma ọ kwụsị ya let me show you this video. Let me show you the video. Ka mwana godi okwu anyị kwuru ebe a onye isiri efu n'anya ị ga-agwa ya ụdị okwu a Elijah Eluigwe okwu anyị kwuru ebe a isiri efu anya ha ọdụ ụzọ abụ sa gbasara ihe na ya nwụrụ ụmụazị ife ya agwa onye okenye nwụ na onye ife ya agwa ekpuru isi na mmanụ adị n'anya ọ na-eri ma gwa na nnu adịghị ya anyị nwegoro anya erere mana nke arụrụ arọ ka ya pụrụ ụmụ ihe anyị na-eme iji ikpe Ebuka gwa ya na ife imere na ịdị sọrị ụnụ na-abalị kọsaịn ya ọ dị sin kwụsị mana nke pụta na-asị anyị na-efere ya n'anya efere na wee na-agwa ụdị okwu anyị na-agwa ya there's no love there. I have to tell you this gekwe na ihe ọzọ let me show you ka m nwere ebe onye gwara ụdị okwu ebe love ya dị onye ị na-enwe ọnụ gwa ya ụdị okwu ka ebe love and I want to know gee ya Ebuka na owe Ebuka Father Mbaka lost you anụzi na ọgụ na-adịrọ na ijewe ma nụ nwa ọkụ ahụ n'elu na ọgụ na-abara ya nkịtị na-amagharị enugokwa na ọgụ ebe ka ị ga-ebido alụsị one ka ibugo nke a bịara Enugu asị gị mere Enugu steeti how many hours gị nọzi ebe agbafuo ọ bụrụ Mbaka m ga-afụnye ọkụ ọkụ ifuru onye mmadụ na-asị na ọ lọvụrụ onye ga-ekwu ka ya pụrụ ihe anyị na-ada akọ apụrụ ihe anyị enwezi ewu ụmụazị ikwu na ifuru mmadụ n'anya enweghị ije na ịma na ifuru ya n'anya ugboro ole ka imepegoro ọnụ gị kwuo si yes na Ebuka wee ezigbo mmadụ lukat onye nke n'uke ebemọsọ ka ndị ọzọ na ndị fọdụ ibe ya na-abịa ka abịakọrọ ya asịrị ọgwa na ha kọzira ihe a na onye a bụ Elijah ifuru anya na onye a John the Baptist anyị na-anụgasị onye ọrụ na-ekwunye dị iche iche ka eke ekwugoro n'isi onye ahụ eso ifuru n'anya for one day gwa m ihe ekwugoro itogo Ebuka na ihe niile ọ na-arụ nke ọ na-arụ na nga ọkpala ịgbagha na nga ọkpala afọ si ji iji fụ na ọ na-arụ ihe na nga ọkpala
Boyani has said na jisike. Na guy na chokero one of the highest in the whole world. Ikuyaria. In that side if na you na say ya na cry. No one you mazi. O when you na bo jigado dozie. Mana nke na asem na efra na anya ase nwe bi ofukuro efra ya de ba. Aya woro zo mazi. If we from ngwanekwe as a priest in okwa. Onye ozo da na eto ya. Just kill no that ke fuze nke akwa. Other bloggers, that is love for you. If you look at other bloggers name, that is love for you. That is love for you. If one year of from Nanya, get to give you your forever. If you get them, if you get them job, body a double now, go if I go talk. Get to give you a as a blogger, of course, if we are go out pretty closely to them, a blogger, they put your cargo for NATO to give. Integrity. Yes, or you want an apple, or you go see the integrity. Maybe a topunia from one making job go and maybe coma. So maybe one coma, but I want them mother. No, maybe one coma. Yes, no bullying a full mind. Now, we say, Kewaha. Onye pray for my donor so off from Madonna. Social media. I don't know, catch at the Facebook. I don't know. I don't know how I'm a hammer. I don't have to feel and I know when I group. I don't have to put that all to a Monday morning. The one you know, Nagwa. Too soon, the one you know, get no cool on down there. Then I know video to go be. If ya Ebende Otuye. The team here at Bayarikas, Dobudo Dichich and Apocos in Gala. Yes. Abuja as a critic home all. They are revive life. yes. This is what is called humanity. Yes. This is what is called humanity. Na chuku debegi. Revive undum. Chuku debegi. Useike. Oh, he put that all for you picture or picture. Come on. Bora. You go George, kill lawyer. Yes. George. Oh yeah. Oh yeah. Yeah. Yes. I'm not a psychopath. Okay, no yeah. So Kaya Rega father. If you could ever Nkiwa Elijah Olugo, Ubu look it to grave can I name. A queen on post a priest begin up with Nasi Rebuka Musuno, Moton and Ime, a priest. Ibegi, Kafayambo, Father Joy. Away on a cook no Ebuka. As a priest, he will get a Father the Father Joy, when I get them. Elijah Louis, what Father Joy for once. See, I was Nebuki, you say on a broad evil. A boy, I see a question off a car. You go there and everybody know what better. And I got a way so I told me poor much. Yet you see how we found. Macandina gas support to him. Macandi won't the bloggers, and I support it because they get I like anyone. Manhama is Zuku. But yet today, what you go blogger. If we book Locha, if Reza Locha, Iebo. If we are in a second, it's like a try Iebo and don't need what I am. Because of what I'm going to go yet, open your own idea, men, I support evil. If we got Kukaruno account. So yet, no, Elijah, AJ, one wake. Kunu desie, why if you made another Makunu desie? Eotago, or say we nebu. Mandia on the blogger nebu, ye make all them one, Emaronia Gamajor. Oh, name he give Michon. My name no major, I support here. Lequeki. Oh, Mema, Nemero wea. O Major Nemero wea, whom we low. Makananu nenu. Emeso bubu ya bada nani o. Obosa dabane noli nosu mwelo uwa o. Ifonye metara digoro ni ya n'elu uwa mana bejugu. Ifonye metara digoro ni ya n'elu uwa mana bejugu. Maka otiri aka ekporo ichala. Hafa ya dị n'okwute. Otiri aka ekporo ichala o. Hafa ya dị na nkume. Onye zala hi koba ya bo.
sọbụrụ na okpo soro ya gbawa ụlọ ụmụ elu ụwa ụrụ ma na mpụ na aghụghọ ọ dọrọ mma na be Chukwu onye amịsị na mpụ na aghụghọ ọ dọrọ na be Chukwu asị ọ bụ onye ga-asịrị Chukwu na asị ekwa ebe a ka m mejerebe ihe ọnwụ na enyoro ihe ekpo aka sị ka m gwuru aka nwanne ụlọ Ebudon TV onye amana ọga nwa agụ atọ m na-ebecha oke mesịa